ndị ntorobịa na Iseke na kansụl Ihiala ekwupụtago n'oke onu na ọ karịala n'ihe gbasatara afọ enweghị ezi nchekwa na ntọkọrọ na-atọkọrọ ihe ha na egwu ha na-atụ wee na-akwa ka gọọmenti kpatara ha ọsọ enyemaka. Ndị Iseke enwụrụ ọkụ wee gagharịasị Ihiala wee laghachi azụ na be ha ma na-agagasị n'ebe dị iche iche na-ekwu na ha ga-ewere obodo ha na obodo ha nwezi ka o si wee dị ugbu a. Mana Chigbata wetara anyị akụkọ a. Ọ bụ nnukwu ihe mwute nyegara ndị ntorobịa Iseke bụ ndị gagharịrị n'ihi ụmụ nwanne ha nke egburu maka enweghị ezi nchekwa na ya bụ okirikiri ha bidoro ya bụ njem na Ihiala wee rue n'ala nna ha, ebe ha gafere ọtụtụ ebe dịgasị iche iche dịka ụzọ nke emebiri, ahịa ha bụ nke bụ sọ ọhịa, ụlọ ọrụ ha, ụlọ ụka nakwa ebe a na-agụ akwụkwọ bụ nke emechiri emechi kemgbe ọtụtụ afọ. Ha gafekwara bee igwe obodo ha bụ nke bụ sọ ọhịa ugbu a. Onye isi ntorobịa nke ya bụ obodo bụ Maazị Chukwuebuka Nduchekwu nakwa onye enyemaka nyegara aka na-achị steeti ya bụ Gọvanọ Chukwuma Soludo n'okwu gbasara ụlọọrụ omebe iwu ka Honorable Thaddeus Enukoha siri na ya bụ njem bụ nnukwu ihe nyegara ya bụ obodo, dịka ha siri wee kọwaa na ha agaghị atọ n'ịgbaso ọsọ ma kpọkwue aka na-achị steeti a ka ọ gbatara ha ọsọ enyemaka. Mmadụ dịka Nwaada Nkechi Agbodike, Maazị Victor Ekwegbalụ nakwa Maazị Chinedu Igwe Kezie kọwara na ya bụ njem bụ olileanya nyegara ndị Iseke ma kọwaa na Iseke ga-ebinye ọzọ ma bụrụ obodo ha bụbu na mbụ, ebe ha kọwakwara na ndị nne ha anaghịzi akọ ọrụ, ndị nna ha bụzi ndị bi n'egwu nakwa ụmụaka ha bụ ndị na-adịghị ejezi akwụkwọ. Site n'obodo Iseke, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.